among many of us. They don't have the woman they see like us about plan in the island. I do I be happy at a village. Unlanya, among mother and mamma Rabona Tonga, Juliana, where I go. I try to put any work at you. I'm going to your ass. On my head knuckle. So, because when you walk up, we have more money catch you from Chief Jimmy, you come back. I can't believe I'm going to she can oh no, I'm this. I can't believe okay, we are getting one. Aboku. Yes, Aboku. He will make sense, but I can't even handle again. Yeah, times two. Not to one more. I'll join that one. One. Go. I because I can have I don't want to wear a pal. The Alhambra, the Dudu coffee, and I be a pal. Yes. The alone. Because before the advent of civilization or before the richest people na Igbo when they were. That is why if you cut across Europe, you can have the first migrants to Europe from Igbo land. When they nehananaha urorunku zupompa halabeke. If you that may go and research history. Iha then we are the richest in Igbo land then. So him ndi one ejinku egwu gone. Ndewonu. Ewe hands up padaka. Emolonye no hona he. Ndebe ka na. Aga mejo. Hello. How are you? Very beautiful. What's the name of this? Lantern. Ele he da kwa duoni bo. Ele he da kwa. Oh, he that we're man. Yeah, Mike, what you might. Oh, sorry, no. I don't hear that way. Okay, I'm running where he kick or Pastor. Why they were you don't know what's I wouldn't palaka. Oh, I'm on palaka together when we're crazy in the way. Oh, I need that.
Ọkụlọ. Ịma Igbo iche ọ chakwa otu ihe. Ebe a dị na ekele worldwide. Ihe na-akpụ ya n'ebe ka anyị wụ ihe eji ahụ ụzọ. Lantern nwayọ dị ka anyị na-ewu n'aka nke ewu ihe a na-akpọ ezigbo mkpanaka. Ndewo. Enwere ọzọ chọrọ ịpa anyị ama m maka ọ gakwana ịpafuke biko n'ahụnake hafụkwa nọ Facebook hafụkwa nọ ọzọ na-enye ndị ahụ. Here was the first Facebook n'ala Igbo. Onye ga-eba ihe ga-akpọ na ọrụ na nwaanyị gwakwara m. Eji akpọkọ ọra n'obodo enwe ihe mere n'obodo ga-akụọ egbe ndị mmadụ afọ abịa so Enwere ihe na ndị obodo eji achị ekwe kụọ. Na ndebe ka na ahụ n'aka ebe nna ama anaghị ọbụla ebe ntị o nwere ihe nchọrọ shimaka ndị were shi mmiri akụrụ mbọ anyị ji eji ya mawa njakịrị mgbe mmiri akụrụ mbọ Jizọs mere ashiri o mere mmiri ya wụọ mme ashaya na aṅụrụma jiri nwayọọ ihe njiri si maa dị ọma n'okwu onye ga-ekwe adịghị ihe ewuwe and them is saying mgbe dị akụ anya na ya na-ekwu ndị nnazi ndị nwe m nọ n'obodo dịrị onye ọbụla. Ihe a na-akpọ ọhịa na Mbaise mbụ atụmamma ya ọhịa a na-akpọ ya udo dịrị unu. Enwere ndị nwere asụsụ ọzọ ihe a na-akpọ ha ọ kakwa mma ime ya ugbo ya ọdụ. Igbo mmanụ Igbo keleenụ. First of all chetara m mgbe ahụ na ihe ahụ Igbo ka m bidogide ebe ahụ. Ndị nwanna ndị nwe ekelela m unu. Mr. Chinedu m ha ekele ha m. Ndewo nwanne m. Biko achọrọ m ibidogodu na ihe abụọ la nwanne anyị nwoke gosiri anyị. Ụfọdụ si nke ihe a na-akpọ ya mpanaka, ụfọdụ asị na ọwụ ha mpanaka nọ nke wụ mpanaka. Biko ihe anyị chọrọ ihe anyị kwuru bịa ebe ahụ ka ụmụ anyị mata ebe anyị si. Anyị chọkwa na-eme ihe anyị eme ihe a na-eme ọna na-eme ego ọna mmiri. N'ala Igbo ihe a na-akpọ ihe ahụ mpanaka ọ nke wụ mpanaka ndị Igbo. Ihe ndị Igbo na-akpọ nke ogbenye dị mbụ. Ogbenye dị mbụ ọ ihe ndị Igbo na-akpọ nke a. And before nke a pụta ihe ndị Igbo na-eyuzuwu akwụ ka eji eme ya. Akwụ, ahụ akwụ, apa anya n'osisi
ya ka a na-amụnye ọkụ. Ịmụnye ya ọkụ ọ ga-enwu abalị na ọmanyụ before ndị ji ego apụta arụgharịa ya ọ dị etu a na-akpọzi ogbenye dị mbụ. So ihe a na-akpọ ihe ahụ ogbenye mbụ n'ala Igbo ndị ewonu nke ekwenụ ndị be anyị na-akpọ ya udumme, anyị na-akpọ nke itotu udumme, ihe ahụ itotu mme ndị ewonu. Ngwanụ Igbo na-anọ n'aka ndị ewonu. People have their own way of calling. Biko Igbo si na ọkwa mba na-achị na gịnị? N'olu. So nwere ike hụ ihe ndị kpọrọ nke akpọ nke ọkwa ofi ahụ ka a na-agba. So biko ndị Afro cultural dance